a video a cry of a widow. Getting him man. This widow dear son and the Ebulebu na Imo State. Kitarunga suspend the Godos and Traco officials made that thing. It is not enough to suspend them. It is not enough to suspend them, or there enough to suspend her. People have to come out and pay for their crimes, pay for their sins. Kita happen go one helpless kid to his own mass. Ebu go the breadwinner of the family, and somebody know the nurse and what he name equal was butagi ke megan ka mmadụ one kunu yebuzi mmadụ one kunu yebu just to cover your tracks and cover your evil mmadụ one kunu yebu akwa this widow no to do someone you do no mma esio na agbu igi no na na mmụọ na-enene ka ụmụazị gị ka nwunye gị na ata afụfụ na agagharị like this ọ ya adịghị mma. And you could not say no where he name and somebody is paid to sponsor narrative no where he name. All those criminals enter officials jeluki and ozi and one now. Yeah, babu this woman now. Kedi this woman omunyo diobu terrorist, kadiobu kidnapper, kadiobu bandit. But that in Imo State, a lot of camera captured them. So one particular chemist be able to wait with editing na camera. They went in the following, they demolish that chemist just to cover. We are not going to ask no where him and man as things me. Madone kuni buzi, madone kuni in order to cover this evil name. Madone kuni ebu. Just in one mother. You should see or don't do why and still the people committed this crime have not been brought out to book. And when you in insane society like this, put on a public execution. One publicly babu kahana so that can be registered in the mind of others. Because a millionaire man 2-3 months to 4 months now, these people will be left around and they will be recruited into another also vigilante harbor, or they will be recruited into the agency back. How continue back because one or two hundred with their returns now cover their tracks. What a shame! What a shame! Modern kuni ebuzi. Onye kone lebo no ku kwasise potia o di fem ro do to buwa no nwu no balonu. Bono nwuno wana balonu. Esi na ogbugbu mmadụ na-atọ ụtọ sigbuo nwanne gị sigbuo nwanna gị sigbuo family gị si tọrọ ụmụazị gị ka efu ka o si adị. Esi na ili anụ mmadụ na-atọ ụtọ si nye gị anụ mama gị anụ papa gị ka ilie ka efu ka o si adị. Yesu nwanna akwado suman na ebe ewu na ha ewute gị sigbuo gị gbuo nwunye gị o sigbuo ụmụ gị gbuo nwunye gị ka ị nọrọzi witness ya ka o si adị. As a bulldozer on your zone, so the Kibu Kunko. If people is that time people begin to repent. Chegaliano no Madacani Buiano Borocco. Chegaliano. Uha. Because then this video, go normally heme Nchikulian Neku, no bossing Katana, and Biko half account number will be displayed on the screen because when he chose you support her, Biko will support her, called the Quanum Bosom. Nwunye ndewe nọ na nọ ihe dịka otu ọnwa gara aga ka ndị ọrụ Entraco wakporo ahịa Toronto market njinji wee jie n'ụbọchị ahụ bụkwanụ ụbọchị a nọrọ gbagbuo di gị bụ Chukwudị kpọmkwem na Orata ebe ahụ kamgbe ahụ ọtụtụ ndị mmadụ na-ajụ na-asị kedu ka family a mekwadoro kedu maka nwaanyị kedu maka ụmụaka kedu ihe a ga-eme iji nyere ha aka. Tata anyị chọrọ ka ụwa niile n'olu nwaanyị Chukwudị wee onye ndị ọrụ Entraco na ndị uwe ojii ha kpọga Toronto market gbagburu n'ụbọchị ahụ. Gwa anyị aha gị gakwa n'ihu ka ịgwa anyị ihe ndị ọzọ. Ndewo. Ndewo sir. Aha m bụ Gift. So abụ nwunye Chukwudị. People na-akpọ ya Tyson. Onye ka gbagburu on the October 29. Okay, that fateful day, anọ na yard. So di m gara ebe site ebe ọ na-arụ because ọ was an engineer. Then o nwere small block industrial manager.
so ana m eme sometimes nchọrọ ịga na site ebe ahụ ebe shop ebe ahụ ma kpọọ ya si abịa kpọrọ m na my little baby so ma kpọọ ya that morning si ya ọnị ya za si ele ebe na ya sị ya nọ ebe site si oke nwere ike ịbịa fụ na yard bịa kpọrọ m na Junior Tyson so ya sị m oke na ya na-abịa na m nye ya like 15 minutes so before 15 minutes just let's call it 10 minutes ka o buzi moto aduzi na yard gbabatazi inside the compound park ya moto inside then ya kpọọ m si m na onwekwala onye ọbụla na cross this gate masị ya ele ihe meganụ ya sị na enwere ndị nọ ebe Toronto they are many there and ha nọ na-agba egbe ma bọtụl ma asị enweghị ha na-eji hụ na ya nọ na shop site aha that these people remain even ha shi side ebe Toronto ebe ahụ achịshiga ndị n'ebe ahụ achụbataga ha inside village so na m ndị ụmụaka ndị ahụ so ka m pụọ eji after o kwuchara ihe ya pụọ outside the gate o guzozi opposite our house then with ndị gị na ya nọ di ya ha nọ na-discuss so m sị ka m pụọ gaa gụrụ kaadị ka m nwee ike kpọọ my siblings so that agaghị abịa side anya that day so ka m pụọ ya kpọọ m ọnị maza ya sị m ele ebe m gara si ya ka m gụrụ kaadị ya sị m laghachi azụ na m anụghị ahịa ahụ ya gwara m so ka m laghachi azụ baa ime the compound na gate nga ahụ m ruteziri ekwezie people she from Toronto agbabatazie inside our street ebe ahụ so enwe na ndị chụgakwanụ ha mee ka ihe ndị police also and the interact people so ihe onye ọbụla megezi the nearest place ebe ọbụla nọ ka agbabaga so ma agbabazie inside my husband agbabazie opposite our compound so ma agbabazie inside our house my children agbabazie inside na room ke ọkara nne di ha so not like 2 minutes anyị anọ gunshot so after that ihe anyị nụziri ihe onye kwụgazi aka na gate so my daughter I pick a courage sị ka ya gaa cheki onye kwụga aka ha gate so ya nwere ruzie ite ya ozi na ozi dadi ya ka gbaziri egbe so o duzi n'ala di ya ebeweze kpọwazi mọmi ele ebe nọ bịa na agbala dadi mewe na nweta key moto so mewe aki moto ka m drive zie back so mama na-eje drive outside the gate so pushizie my husband si m na mgba towards Toronto side masị ya mba ndị ga-agbakwa anyị egbe ọzọ ya sị m mba na mba so nga mụ na ya nọzi na-emezi nwanne nna di ma ọkpara ya nwa ya nwoke agbarazi gbatazi jụwazi m gift ya again ma gwazi ya na agbara ti m egbe so ya na-azi m the key drive ọzọ anyị towards Toronto side so anyị rutezi ebe ahụ those people akọkụcha their gun ndị ha dị many ha ruru 200 so ma ha kọkụrụ egbe my husband manage left ofu aka ya outside because the other left hand ka o jide afọ ya so na-agwazi ha na ha kwụsị so erutezie ha jụwazi gịnị ya agwazi ha na agbara ya egbe so asoke na I rush ya to hospital anyị rushizie to Salvation Hospital so mgbe anyị ruteziri di ya ha reject na anyị kpọrọ ya gawa FMC so anyị akpọrọ ya gaa FMC the doctor sunu di ya sị na ọ ga-need like 4 pints of blood so ma kpọzie my sister in-law onye ke mụ na ya anọghị ya na so see how like what happened as in the blood agaja why have a theater so
ya rushizie with onye nke tọrọ ya, ke nwoke tọrọ ya. So ha bịazie emezi arrangement for the blood, akpọrọzie ya ba theater, ruazie emecha ya the surgery, ya ga successful. So ya not like 2 days, October 1st he give up, November 1st he give up. So ihe mere that period. Ọ dị mma. Kamgbe ahụ nwere ihe dịka gọọmenti intervention, nwere ihe dịka una report wala to government, una nwere formal complaint, official complaint to government Imo State. Kemgbe ahụ nwebe ihe gọọmenti mere, then anyị nwaanyị kwanụ the matter na nọ Abuja. Okay, Abuja ka ọ nọ. Nwebeghị any distinct to Imo State government officially from the family. Olee otu ụmụaka si eke okwukwenu gị na ụmụaka? How do you cope? Ka m kwuo oke eziokwu, ọ dịghị ahụ na mụ na nhụrụ isi, n'ihi na my husband ọya onye na-akata for mụ na my children. So mkpa m nọkwanụ na enwe ihe mmega. Kwụsịtụ okwu ike, no? Mkpa m nọ na enwe ihe mmega. So eji m eme in the morning ma pụta na shop ya dị ada blocking industry. So evening time mụ na ya kwụrụ lama na ya dị. Ụmụaka ọ dị ole? Harry 6. 6. Yes, sir. The first one, how many years? The last one, how many years? The first one no 17 years, then the last one no 8 months. 8 months. Yes, sir. I can just make child education here. Ọ dị maka mbịa ebe nwanne Chukwudi nọ. Nwune, aha gị? Amụ Kachamaka. Okay. Olee otu anụrụ n'oge Alice go onye rọshiri na hospital mgbe ihe anụwa mege. Olee ihe ọ gwara gị mgbe tupu ya nwụọ? Okay. After the surgery, I know a lot of things. So I say I will hear from him. Because we all I feel not okay. I feel not okay. So on that Friday, that was around 5. My Lifeway Lotta. That will result from Lifeway. So I asked them not ya Amaka. So they not sapotanga idu. Shilonye wa Amaka. See I asked him not chore So man battery side. Mashi ya Chukwudi how far? Yashim fine. She late very. Yashim she I surely joke yashim why not? Even ewepo oxygen nda na ya ge kume of makwa ya kugoku. Mail ndị nọọsụ makwa mụ na ya kwugokwa kwa ya sikpọ m si oke ya jọ m si ndị ka ha gbara egbe kwa si ya na ha dị mma ya jọ m daa man si ọ dị oke jụọ m Amaka si Amaka a na-eme ya surgery that night ya shi m oke si ya Chukwudi ile ịkpa gị ije shiri gaa ya sị m na that day because mụ na ya gbafere ya sị m ka ya gaa ya adịga kpọrọ nwaanyị si ya what happened ya sị m Amaka na nlekwa o na ma because from our house is about 15 poles to Toronto market. Yes, and other one straight road, you corner before you get to our village. So she for her say na ma ya park the motor. Nwa no zie na eji na akọ. Before you know it, people dey shift from Toronto na agbataje. So ma nwa batajere due to nga ya guzo. The nearest place ya wan Igbaba that time for the safety of the family and the children wo that compound. Money agbabanga naanị there are many of them babara there. So ma babara there ebe ni na adutu ji ala anu de egbe na agba ebe ni na ba nutu ji ya ba no aka akọ chibiko help onu ma gbala m egbo help onu ma gbala m egbe ya ejito nwayo mepe gate a uruzi on one of our in-law ka gbara egbe ahụ ọbara full of blood ya size ka ya nyere ya aka kpabatagodi ya na gate no ma ka ha jiri gba ya nwa Igba Shia imegidekwala ebere megburu onwe gị asị m Amaka Shia the only thing m na-ekwe gị nkwa wụ isevuga mmadụ ihe eme gị Chineke nna ga-alụlụ gị ọgụ ya sị m ụmụ ya biko na ọ lọkwara na idetekwa ụmụ ya because that day I felt it myself na bọọlụ ọwara na ele ebe ụmụ ya na si and they are with me
ya sị m nke ntakịrịkwana masị ọnụ with me ya sị m biko na ya hụ nụta isha gbarịga na dis hospital na ya hụ na ego la emefuga na e nwere ọgwụ nwochi weta n'ala nye ya na ya ga-akpịsị dike ụra si ya ngwa ama ga zụta the ọgwụ. This is happening around 10 p.m. in the night. Anyị agbarazi gawa ga zụtacha ọgwụ ahụ ma eji lawa wee be 11 ya sịkwa m biko na ọlọ ọkwala na m adịkwala family ya azụ si ya Chukwudi ịma ka mụ na gị sidere I cannot do that. So that was what happened. I allowed that Friday. Using in the morning, Saturday. And I know different thing. That Chukwudi gave up around 4 in the morning. So ever since then, Kwano, it has not been easy for Gift because I know how Chukwudi is the breadwinner. If okay, Mwa me go Chukwudi. Without him, I'm how difficult it is for me. So yeah, I know magic. I don't know how the government and everybody will intercede. I help her. Ọkwa nwere aka nọmba emepere maka ezinụlọ ọdụm ọkwa ya? Yes, sir. Ngwa kpọrọ anyị ya so that ka ndị mmadụ nwee ike nye aka. Okay, the account name Odu Family Account, bank name FCMB, then the account number 104-307-3166. I repeat, 104-307-3166. Account name Odu Family Account. Ọ dị mma anyị na-atụ anya kpọmkwem na ụmụnne anyị ndị Imo na ndị Igbo na ụmụafọ Naịjirịa bụ ndị nke a metụtara ga-enyere ezinụlọ anụnwa aka ọkachasị ebe ụmụaka ndị a nọ ọkwa isii ka ha dị kwa isii ka ha dị. Biko ana m arịọzi ụmụnne m ndị Imo ụmụnne m ndị Igbo biko onye ọbụla n'ebe ọ nọ ma ndị n'obodo oyibo ndị nọ mba ofesi biko arịrịọ ka anyị na-arịọ ka anyị nyere ezinụlọ nwanne anyị nwoke Chukwudi nwụrụ anwụ wụkwa na onye nwụrụ n'ihi mwakpo ndị Entraco wakporo Toronto market na ọnwa Ọktoba afọ 2025 ele nwokorobịa ezigbo ndụ dọla ahụ gbagbuo ye hapụzịa nwaanyị ya na ụmụ isii ka ha tawa ahụhụ n'ụwa. Biko arịrịọ ka anyị na-arịọ otu ọbụla o si metụ gị n'ahụ otu ọbụla o si metụ gị n'obi ọrụkwa scholarship ka ị chọrọ inye any of those children biko drọpụ ya na comment section si anyị nọ nso mkpa na ịchọrọ ịsponsọ nwa nke mbụ ịchọrọ ịsponsọ nke abụ ịchọrọ ịsponsọ ha to any level in their education. Anyị ga-adị very happy ma ọ bụrụ na ime nka ka Chineke nyere gị aka ma Chineke gọzie gị ma nyekwe gị mmaji kwuru mmaji dịka ị na-enyere ezinụlọ nwanne anyị nwoke Chukwudi nwụrụ anwụ aka n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen.